nne ya anya otu so eme ya since eri mgbe otu aka ọka dị na igosi gị na ọ bụ an unchangeable changer. Alright, and on the studio with no other person than Mr. Emeka Eze. Mr. Emeka with public relations and advertising professional for over 16 years, going with Gonyabo work experience, and all gonna 2 different banks. But now, obviously the head communications Enugu Electricity Distribution Company EEDC, and onwe HND na Fine and Applied Arts from Institute of Management and Technology IMT Enugu with MBA na Marketing Ladoke Akintola University of Technology Ogbomosho, and ifu onye anyị na ya na-emekọ ife abụrụ obere mmadụ, and also an associate member of Advertising Practitioners Council of Nigeria APCON and Nigerian Institute of Public Relations NIPR. So igwage that's not ezigbo mmadụ. No, Mr. Emeka, no. Auntie Chinaza. Auntie Chinazo. Chinazo. Ka ime n'ụbọchị nke taa. Ekene gịrị nne. Ọta ka anyị na-adị n'ụdị n'Igbo ịwụsalụ na-alụ. Mba, ebe a ifo ka arụ juru m oyi. Mgbe m batara nsị ha, ọ bụkwa na Enugu ka nnọkọ ọ bụ na atụ m onwe m mbọ mfụzi nwa amadi nọ m na-akụ sị n'ọkwa na Enugu ka nka nọ ọkụ ya tago ịma ihe a na-ekwu daalụ ịma ihe a na-ekwu asị gị na Enugu ga-adị gị ka somewhere right now ọ dị gị nnọọ ka ọ dị ka Switzerland already ọ bidogo and akwọbekwanụ beans anụghị isi moi already. All right, welcome to the studio. And dịka I say, EEDC abụrụ any other thing than Enugu Electricity Distribution Company. So ịnụkwa narị ma nọ ife gbasatala ọkụ. And 3 things we cannot do in this life. Ọkwa ifuru ọkụ, ọkwa ifuru mmiri, ifuru ikuku. We cannot do without these 3 things. Hapụkwa nni o. Mana ọkwa ifuru mmiri, we cannot do without it. So ọkụ dị very, very, very important na ife ọbụla anyị na-eme every day. And nye nwa na onwe bụ onye na-ekwuchitelu ndị EEDC ọnụ. So onwe ka anyị si wee bodo fa ife ọrịa now clear the ground. Onwe ife na confuse gị ọrịa now to unconfuse your confusion ebe a yatago, don't worry, ọ ka anyị si eme ya fa wata ife na-ekwu. So today the first thing I nwere in our agenda bụ ime ka ndị mmadụ mara updates gbasara energy updates ka o si dị now gbasara EEDC. Okay, Auntie Chinazo, ekenekwa gị ọzọ. Ejikwa m ohere a na-ekene ndị Igbo, ndị nwe m, ndị na-anụ olu anyị na ngalaba ebe dịcha iche iche. Dịka isi wee kọwaa, anyị nwa bụ Enugu Electricity Distribution Company PLC, ndị na-afụ maka ikesa ọkụ na ngalaba South East. Oke n'ọrụ anyị bụ ikesa ọkụ dịka isi wee kwuo site na ọkụ ebunyere anyị. Iji kọwaa nke a ọfụma bụ na ọ bụrụ anyị nwa na-ekesa ọkụ na-emebeta ọkụ n'ọkụ emebetara butere anyị ka anyị na-ekesa. Ndị na-asụ oyibo si you can't give what you don't have. Ịma mgbe before abịa privatize the power sector, mgbe ọ bụ NEPA na-emekodochi ihe niile. NEPA na-emebeta ọkụ, NEPA na-ebute ọkụ, NEPA na-ekesa ọkụ. Abịazịa privatize ya mee ihe a kpọrọ unbundle wee nwetazịa generation company, nweta transmission company, nwetazịa distribution company. And ị na-anya ndị generation company ozi ndị nọrọ onwe ha, a privatize go ha, privatize kwa ndị distribution company. Ozi naanị ndị transmission company bụ ndị ka nọ n'aka gọọmenti. So a na-emebetezi ọkụ, ndị na-emebete ndị na-ebute ebunye anyị eke. And ọ bụrụ ọkụ ndị na-emebete n'obodo ka a ga-abịa bunye EEDC. Onwe ya na-akpa allocation. Ka ekenyekwara anyị. And ị na-anya ekpere anyị mbọ niile a na-agba bụ ịfụ na quantum of energy a na-egenerate for the country na ọ na-agbanyite.
ilekwa na anyị fụ na ọ na-agbanite mana ọ da agbanite etu o si anụ anyị ọkụ n'obi ka ọ gbanite. Nwọchi ụmụ ihe ịma aka n'iru na-emegide ya bụ ihe, mana nke ahụ ga-abụ nkata mbọchị ọzọ. Ebunyezi anyị allocation nke ruru anyị, otu a ka anyị ga-esizi na-ekesa ya, na-ekesachakwa enye ndị customers anyị bill maka ọkụ nke ha mụrụ. Ọ bụ ndị nwere igwe ọkụ prepaid, ha ga-azụrụ ọkụ tinye n'igwe ọkụ wee mụọ nyabụ ọkụ. Anyị nwa ka ọ dịkwa na-afụ na akụrụngwa na-ahụ na ọkụ na-aga to ndị customers anyị, na a na-elegharị anya na-ahazikwa ya nwee ka o si nwee ihe ịma aka dị aṅaa. Anyị nwa ka ọ dịkwara idebe mezie ya. Mana ofu ihe nche ka nkọwa maka ndị customers anyị ndị nọ na Enugu, maka ama m nọ n'Enugu ka anyị nọ. N'arọ gara aga enwe bịara mee na power sector, gọọmenti etiti, onye isi ala bịa tinye akwụkwọ n'ihe a kpọrọ Electricity Act of 2023. Electricity Act a bịa nye ndị steeti ikike ịbịa emebeta ọkụ, na-ebupụkwa ọkụ, na-ekesa ọkụ. Mana mbụ ihe gbasara electricity nọ na exclusive list, mana kịta ọ nọzi na concurrent list, nke bụ na steeti gọọmenti ọbụla uche ha dị na ije banye n'ihe gbasara electricity ga-enwe ike imezi ya. Ikike enwego ikike ịbanye na that space ga-mee ihe dị na ihe gbasara ọkụ. Steeti anyị bụ Enugu steeti bịakwa so na steeti izizi jere dọkọta akwụkwọ asị na nke a na onye ha chọrọ ime wee mezie ya enact law ha, wee set ya up their own electricity market, set kwa up their own regulatory commission. Enugu State Electricity Regulatory Commission gazi nata ikike n'aka Nigerian Electricity Regulatory Commission na-afụ maka ihe gbasara ndị niile na-ahụ maka ihe gbasara ọkụ. So ya ozi ihe nyere rise to company a na-akpọ Main Power Electricity Distribution Company. Because na that Electricity Act kwadokwara ka distribution companies create a subsidiary company ga na-afụ maka steeti ọbụla ha na-afụ maka ya, jikere si na ha chọzi ekpuru onwe ha na-afụzi na-enezi anya n'ihe gbasara ọkụ. So ịbịa n'Enugu kịta, ọ bụghọzi EEDC dịka esi mara ya na-afụ maka ihe gbasara ọkụ n'Enugu steeti. Ọ Main Power Electricity Distribution Limited na-afụ maka ya n'Enugu steeti. Mana steeti ebe ndị ọzọ anyị na-ekesakwa ọkụ ọka bụ EEDC. EEDC bụ ihe nwe Main Power. So anyị nwa na-enyere anya na ihe niile fụ na ọ na-aga ka o si kwesị. Imo steeti na ha ebidogo nke ha, nwere Transpower Electricity, ha nwa nọ n'Imo steeti iji na-afụ na ọrụ na-aga dịka o kwesịrị. Atụmatụ a bụkwa atụmatụ ewepụtara iji hụ na electric sector gbazie kwụrụ otu o si kwesị. Mana dịka nsi gwa gị na o nwechi ihe ịma aka n'iru na-ahụ na-eme na ya erube ebe anyị kwesịrị ịnọ. So atụmatụ ewepụtazi ga-emezi ndị kwụrụ onwe ha chọrọ ịbịa zụọ ahịa n'ihe gbasara electricity ga-abata nwuzi n'Enugu steeti, ma ndị na-emebeta ọkụ chọrọ ịbịa bịa kwụrụ, ma ndị na-ekesa ọkụ chọrọ ịbịa kwụrụ, ma ndị na-arụ akụrụngwa dịgasị iche iche a na-ejicha ahụ na ọkụ na-aga etu ekwesịrị. Ha batazia, ndị Enugu State Electricity Regulatory Commission ga-enyezi ha akwụkwọ ikike dịka ha si wee nye Main Power akwụkwọ ikike ị na-ekesa ọkụ. Nwekwa ndị ha nyekwara akwụkwọ ikike ị na-emebeta ọkụ yọtago. So onye ọbụla arụ gbasiri ike si na imebeta ọkụ bụ ihe eji mara ya, ya na ha kpata ọfụma enye ya laịsensị, onye ebido atụmatụ a ga-abịa mepechazịa the electricity market, investment a na-abata, ọkụ a na-adị otu o kwesịrị. Ndị customers anyị na-enwekwa na-eri elele ya na-eso. All right, so the next thing I get bụ maka distribution of electricity, but I get me and my azụ, right? Mepe phone line too, so that when ndị nwere ajụjụ, he would spokesperson
so nwere ndị nwere ajụjụ ha enwee ike kpaa anyị jụọ ajụjụ fa eze afa dị ajụ aga n'ebe ọ bụla nna anachieta azụ cheta na ị nọ na Volt 104.3 FM just ka ndị zụchara obere afịa ọma ntekwa aka nnachieta azụ ndewo America, zero Snapchat, zero Instagram. Okay, we're going back. Did you touch his? Did you register it? Okay. anyị anachietago azụ dịka si ekwu n'ọma mgbe oge na Volt 104.3 FM afọ m Aunt Chinazụ cheta na nọ in the studio with Mr. Emeka Eze. Yes, onye anwa bụ onye ama ama ma ọ bụ na ịchọ ka asa aga ajụjụ gị gbasara electricity ama ya as Head Communications EEDC. Ịghọtago? So kịta m ga-emepe phone line anyị na-agakwa n'iri na-ewebata kọọlụ gị ka anyị nwee pike ya zaa ajụjụ inwe na ọnwa ife na-agbagwoju gị anya maka maybe your tariff plan or ịmago ife gbasara mita na ndị otu ya. Ịghọtago? So line ị ga-eji akpọ m bụ 0706-048-5853 0706-048-5853 ma ọ kpọọ na 0915-570-8347. anyị na-agakwa n'iru biko nyetụ anyị ịmagonu just mee ka anyị mata otu electricity distribution si aga right now. Yes, ka anyị malụ ka the distribution si wee dị. Okay, ịma dịka nsi wee kọwa bụ na onwe ha ndị akpọrọ electricity value chain ya ndị na-anyụkọta mamịrị ọnụ ka ọ gbaa ọfụfụ n'ihe gbasara electricity. Ha na-ejikọta aka rụọ ọrụ fụ na ọkụ gụwa nọ n'ụlọ gị na-enweta ọkụ and ọ ndị na-emebete ndị na-ebute anyị nwa na-eke anyị nwa ka ọ dịkwara ịbịa gbaa ụgwọ anyị na-anọchite anya ndị nke ọzọ na-emebete ma ndị na-ebute ọkụ ụgwọ ọkụ ị na-akwụ ka ejikwa afụ maka ọkụ emebetara ma ndị na-ebute ya. Mgbe ụfọdụ ndị kọstọmas anyị na-eche na ụgwọ niile ha na-akwụ anyị nọ dịka ejenti ọkụghọtago. So and ị na-anya ọ bụrụ na ọkụ ị na-anya one anyị dị n'obodo anyị ndị gụrụ ọnụ si na anyị nọ over 200 million people and ị na-anya the energy availability ozuho inye anyị ụdị ọkụ na-agụ anyị agụụ inwe mana mbọ anyị na-agba bụ ịhụ na na-enyere anyị na anyị kere ya ka onye ọbụla nwetacha and ịbịazịa kịta ọ bịazi nwe ka ya bụ ihe si wee dị dịka mgbe emechara interaction ndị na-afụ maka ihe gbasara ọkụ ndị akpọrọ NEC ma mgbe emechara interaction wee wepụtazie service
ihe akpọ service reflective tariff, ya tarifu na-egosita ụdị savisi ị na-enweta n'ebe ị nọ. Abịa ụfọdụ sị na onwe ndị na-aka enwe ọkụ na ha ncha na-akwụ ụgwọ ọkụ ha na-akwụ ha nhataha. Ụfọdụ sị mba na ha ọka mma ndị a na-aka enwe ọkụ kwụwa ka ndị nke maka ihe abụcha ebe a nọ na-atụcha aro, ọ atụchazi aro ha nachighazie ha wepụtazie iwu a ga-ejizi na-arụ ya bụ ọrụ. So ọ bịazi nyezie anyị ha kpọrọ service reflective tariff. Ọ bụ na ị na-ege ntị ị ga-anụ ụfọdụ na-asị na anọ na band A, ụfọdụ sị na anọ na band B. Yes, asị m na emesịa anyị ka ga-erute ebe a nke na-eso okwu bụ ihe nke a na-ese ezigbo okwu. Anyway, ọ dependịkwa imini na ọ na-eso okwu maka na ya bụ atụmatụ na ọ bụkwa kamgbe ihe mezi ọbịa dịka ihe ajọsụ wepụta bụ maka na gọọmenti etiti bịa wepụ ihe akpọrọ sọbsidi. Ịma otu n'ime ihe ịma aka n'iru dịrị ndị na-eme ihe gbasatara electricity bụ na a bịara sị ka enwee ihe akpọrọ cost reflective tariff, ya bụ tarifu ga-akọba kọst niile dịka onye na-emebeta ihe dịka akara, ọ ga-aga zụta beans, ọ ga-aga zụta mmanụ, zụta maggi, zụta ihe ya niile. It's not cost gịnị tariff? Cost reflective tariff. Cost reflective, okay. Cost ga-reflect ihe niile ime expenses ime na tariff plan gị. Ọ so n'ihe ndị investors dotere tebụl sisi na a ga-ahapụ ha. Ọ bụ na ịchọ ka biznes a gaa otu o kwesịrị, ọ dịka onye na-emebete achịcha, ọbịa ego kọst imebete ofu paket achịcha ka wee nọ 100 naira, and ịchọ ka biznes ahụ na-eme ọfụma, ịbịasị ya na-ere achịcha ahụ 55 naira, anti Chinazọ amankwụ 100 naira, gị na-enye ya 55 naira na mụnwa ga-enyezi gị the difference. Gọọmenti kwesịrị ị na-enye the difference. Ọkwụghọtago? So right from time emepere kọmpani a anti China achịcha anụnwa 55 naira ruo taa. So kedu ka isi chee na kọmpani ahụ ga-esi mee ọfụma? Ka isi chee na ha ga na otu ọ na-abụ ihe mgbanwe bịachaa ha ma menwu dịka ha si kwesị ime maka na ego adịrụ n'akpa, enwetabeghị ego kọst ha ji wee mebe so otu a ka ọ dị na ihe gbasara electricity. Over the years, gọọmenti na-subsidize electricity tariff. Ụgwọ a na-akwụ adịghị ezu iji kwụdị ndị na-emebeta ọkụ. Ọ bụ na ị ga na news ị ga-anụ mgbe ndị na-emebeta ọkụ si na ụgwọ eji ha nọzi 4 trillion. Ị na-awọndazi na ndị mmadụ na-akwụzikwa ụgwọ ọkụ. Ọnụ data subsidi ahụ na because ndị niile na-akwụ ụgwọ ọkụ adịghị akwụ ụgwọ ihe ha kwesịrị ịkwụ. Kpatazi gọọmenti etiti ji wee bịa wepụzie subsidi for ndị band A. Ị na-anya kịta ndị band A na-akwụzi ihe a na-akwụzi bụ cost reflective tariff ahụ a na-ekwu okwu ya. Ịbịa kpokọtawa ihe niile ma ndị gaasị eji wee mebe fire plant eji mebeta ọkụ, ma ndị ihe eji emesi akọrọngwa eji emebeta ọkụ, ma gbadata na nke ndị na-ebute ọkụ akọrọngwa ha ji eme, ma ụgwọ ọrụ ndị ọrụ ha, ma ụgwọ ọrụ eji agba ụgbọala, ihe niile na-abanye na tarif. Mana ịbịazịa ọ bụ na tarif eruozi ihe eji mepụta ya bụ ahịa. Ọnya mezi ịbịazi na-ekwusi na ị chọrọ ka abịa kpụrụ transfọma kpojuo na vileji unu, anyị na-anya n'azụ anyị amaghị ebe a ga-esi nweta ego ya bụ transfọma. Mana ụfọdụ ndị na-asịkwa gịnị na nke ha na-akwụrị ndị nke ahụ ewepụbeghị sọbsidi nke ha ka na-asị gị na ihe ha ka na-akwụ erika. Mana anyị sị ka anyị gwa onwe anyị eziokwu, ị na-echekwa anya n'ihe na-eme na mba ụwa, ego one ndị ọzọ na-akwụcha n'ụgwọ ọkụ, ịfụ na ụgwọ ọkụ anyị ka dịkwa mpe. Ụfọdụ ihe socha kpata ya bụ exchange rate. Ịma na gas ka eji emebeta ọkụ,
1 minute. Can I pick your caller? Hello. Hello, Good evening. mgbede ọma, Kekime. ọ dịkwa mma, Ka afọ gị na-ebe isi akpa anyị. tata na-eji Echeta Road anọ. Tantalizing nnọọ. Nnọọ. A na-ekenekwa gị na-ekenekwa ma onye nọ na studio. Daalụ. ndewo tantalizing. Daalụ. Gaa n'iru. Ọ dị elu, ihe m chọrọ ikwu bụ ihe m na-ekwu na a na-ekekọrịta ọkụ, a na-ekekọrịta ọkụ. M na-ekwu ihe ọ na-agbagwoju m, ọ dị nnọọ ka ọ ga-abụ ka a ga-asa ịga na asa ọkụ chakoo ha, ihe chakoo sie onye ewu, ihe ya na tempa kụziere mmadụ ma ọ gakwuru. Ọ dịka ya na-eke ya na nyefe na ọkụ bere kristi ọzọ na afọ awọrọ gasị ebe ọbụla, mana nke a bụ obodo nsogbu. Ihe bụ nsogbu bụ na gwan blaịs ebe ọkụ dịkwa na mana bọọbụ ya butere ewute nọ n'isi ihe ewute dị ka anyị si aplasisi anyị na-arụgo oge a ndị mmadụ na-arụgo oge a na-enye ya eche m na benin eji ofe ọkụkọ adajikọta chapere ebe nnọ ọka na-ewute restoration dị ama nkwụsasịa ewetere gị ọnwa agwụ ete ekwuru nne na ọ bụrụ ikwere akwụ ụgwọ ọkụ ndị na ya asị na ndị abụọ ndị ọbụla ndị ọbada bụ mechie ezi achịga na ndị steeti nke ọkụkọ ama na-akọ ọtụtụ ọkụ na amaghị maka ndị ọzọ na-akọ ọtụtụ kwesịrị ụgwọ ọkụ nọ achezi isi taa nke a dịghị mkpu na nwere ọgwụ ihe na-eso nkịta ihe nke bụ na mmadụ ga-adịta adịta ịkpasiri n'ọka adịrọ mgbe ọbụla tụa na ọka adịrọ bụ egwu na mdaka ya dịrị ha pụtara mgbe mana ọkụ ga-adịkwa ọbụla chọrọ ya ndị na-agbazi ndị na-ewere sistem na-alụ ọrụ ọrụ ewere ọkụ anyị na-ewute ewere ọkụ ịgasị ebe ebe ọdụ ya dị mọdụ ma ọ gị kọtụ ọkụ meba wụtara agwa ya na ka ọ gị toro ore ha adịghọzite ebe ọ ga-ekwuru ebe ma ha na-atụ na narịta ọkụta imiji kaadị stay card not like a network you try to make stay card no call work you make record on the side of station work you watch out atụ a n'ọkụ ma ihe ego ọkụkọ mana ọ ka dazi nke ọ ihe ogun na-adọkọchịcha loka na trai from eri ahụ ma nkwa ebe ya ga-asapa ọma ndịkọ mana ndị m na-anụ na na-ewu ọkụ dịka ekwesị ozizi na-anụ akụkọ nke a nke na na-ewu ọkụ ihe na-eji iwu ọkụ bụ ọbụ na kaadị ụgwọ ewuro ịma na ọkụ ga-adịkọ ihe iji ọkụ gachie kaadị ekwesị gana gana na-ete laịt anyị ete Daalụ. Daalụ sọ. Alright. Daalụ sọ tantalizing. Ọ sị kedu ihe melụ ị na-recharge ọkụ with card aka na-ewe ọkụ na o kwesịghị ọzọ. tantalizing daalụ mana ndị vice n'uche onye adịghị njọ ihe onye amarọ and kwa ọ bụghị na ọ dịrị out of place ihe ọjọọ dị n'ọda ọ bụ na ọ nọ na-ege ntị mgbe m na-ekwubu one anyị dị na obodo anyị bụ Naijiria ndị ọkụ one anyị na-emebeta nke bụ eziokwu na inwe igwe ọkụ ịrịchaji ya ọ kwesịrị ka ị na-enwe ọkụ mana ọkụ emebetara ozu nye gị ụdị ọkụ ahụ ịchọ so na ihe nji wee bido nkata ma Even na o bidoro with practice ife anyị ama mmenwu. onwero ihe dịka ihe anyị ama mmenwu Kama na anyị na-emenwu n'ike ihe anyị anyị. na-eme bụ ihe anyị kwesịrị ime ịma na ọ na ha ekwu onwe ka o si wee kpaa nkata sị mgbe ọbụla ya chọọ ọkụ ka ya afụ ya onwego ndị anyị mere hazichaa investcha na infrastructure anyị ka ha na-enwe ọkụ ka ọ bụrụ mgbe ọbụla ha chọrọ ya ịfụzi ka ha pụta sị dị kedu ihe ha jikwa nụ 24 hours si na ha nweta 6 hours na ha nweta 8 hours na ha adịgo oke ọkụyọtago mana ofu n'ime sensitization anyị na-emekwa bụ na nsogbu adịrọ ọgụ nọ 8 hours ka ị nwere ịchọrọ ịgbanyụ akọrọngwa dị n'ụlọ gị ga na-amịkọrọ ọkụ ahụ itinyego na
na mita gị. So iji wee za tantalizing, onwe ya na-akpọ fida. Fida bụ igwe ọkụ na-anọ na ebe akpọ injection substation. Ọkụ si ebe esi emebe tii abata, ọ na-abata na injection substation. Osizi na fida pụbazia gawazia na transformer niile dịcha n'ogbe. So ka m wee na fida ebe ịnọ na ya, ka m wee nọ Independence Layout. Oke, nke ya nwa bụ presidential feeder, ọ dị ka ha na ndị prison feeder nọkọdo ọnụ. So ọ bụ na prison feeder bụ ka m wee nọ band B ka prison feeder bụ, ọ bụrụ 16 hours. Okay, ị bịazịa oru mgbe ọrụ 16 hours ahụ ọkụ apụọ na feeder ahụ, ị chọrọ ka ọ bụ 24 hours, mana enwere limitation because na feeder gị amanye gị karịa awa ole dị otu a. So ihe a bụ anyị ma na anyị erubeghị ebe anyị kwesịrị ịnọ, mana ọ journey ka anyị nọ na ya, and a na-adọnyekwara anyị ukwu. Chetakwa na nkwu okwu onye na-eme achịcha na-ada ndị na-azụ achịcha ada akwụ ụgwọ pụtara ego eji mepụta ya bụ achịcha. Ọnya bụ nsogbu dị na electricity industry. So ọ bụ na things mgbe anyị mee privatize sector anụnwa, a na-abịa hapụ ka a na-anakọta ego etu ekwesịrị. By now, ọ bụrụ ihe anyị na-akọ ka anyị na-akọ. Ọkụ na-aghọta. All right. Hello. Hello. Good evening. Good evening, Auntie Chinazo. Ka ime? Dị mma, ị na-eme ọfụma o. Daalụ sọ, daalụ. Gwa ya Wee fagị. zụtara anyị Emeka Eze. Yes, ịgba mbọ yes, na-agba mbọ. yes, daalụ. Ikukozie unu. Oh, Ana m agị. eche na Emeka Eze onye isi NEPA. Ekenekwa gị maazị. Good Good evening, evening. sir. Gwa ya fagị na ebe isi akpa anyị. Esi m na mainland Ekwataba aha. Eze nwata ka maka ndị emene. Anyị nọkwa. Daalụ gaa n'iru. Ịma na ụmụ oge anyị na ndị Emeka Eze especially na redio Nigeria, anyị na-ekwu ihe gbasara ụkwụ na-aga ọfụma. Mana kịta ọ rajiri ahụ ndị NEPA, ndị a na-emeji ọkụ kịta abịa budo ụwa ntị na ọdụ ọda like mụnwa na Disemba nnata Krismas ebodo si na mmemme baịta amam ihe a na-ekwu kọnto osimiri. I went to Facebook and weta foto ese n'ụra nọmba m ọnwụka ị na-akọrọ onye onwedo onye na-ege ntị. Emechaa wee bilie m chi anabak akụkọ nka nnawaji obodo, nnukwu ego ha bilere n'iwu, onwe onye na-agwa okwu na-anụghị na-ekwu. M wee na-ajụ ikwu n'ogologo okwu ka ọ dị mkpụmkpụ. Ebe Emeka nụkwara onye ya taa maka amadịbe m ga-ahụ ha, onwe onye na-azaghị ihe na-ajụ ya. I paid. Mana abịakwa tụkwunyere m ọkụ, ikuku kuo ọkụ apụkwa ya kpọkwa ha bịa tinye ọkụ, achị weta 5,000 up to how many times now? Kedu ebe a ga-nwa ka jene a complain ihe gbasara ọkụ maka ana m emebi oge anyị ncha nọ na redio Nigeria. Mana kịta ebe na data osimiri, onwe onye na-agwa okwu na-anụghị ihe, onye ọbụla na-ekwugharị na-agara onwe ya, onye gwara ọzaghị ihe sọrọ ya na-agara onwe ya. So Chief Emeka biko, kedu ebe a ga-enweta complain box unu na ngwongwo ebe a complain ka ndị akpesa na ndị ekwugo m? Daalụ. Daalụ sọ, daalụ. All right, yes. Ndewo maazị Eze nwata, ekene gị. O nwere ọtụtụ okwu metụtara aka na ihe dị iche iche. M ga-ebidogoro ịbanye ịgwa gị na ije na district offices anyị nwere ndị a na-akpọ ndị customer service rep. Ọrụ ha bụ ị na-anata mkpesa ndị kọstọma, zigara ya ndị kwesịrị ịna-enyere ya. Ọ bụrụ ihe gbasara mita, ezigara ya ndị mita. Ọ bụrụ ihe gbasara fọt, ezigara ya ndị fọt. Ọ bụrụ ihe gbasara bil, ezigara ya ndị bil, enenye ya anya. Ọkụghọtago. So ije na osimiri ebe ahụ enwere customer service desk. Ma mgbe ụfọdụ ndị mmadụ bịa, ije na-agwa onye ọbụghị ọrụ ya mkpesa. Enwere ike ịbata na kọmpand efu somebody na-aga, ị ga-akpesawarị, ọ bụrụ ọrụ ya ka ọ bụ ụmụ onye nọ n'ọfịs na-eche ka ibebe kpesa, and iji ebe ahụ kpesa anara gị akara ekwentị gị na ụfọdụ infọmeshọn. Ozugbo nje ahụ alọgụọ kọmplen gị ahụ n'ime sistem,
onwe application anyị nwere eji amonitor complaints. So alọgụọ ya n'ime sistem gịnwa na onwe gị bịa kpesa mkpesa ga-enweta notification na foonu gị na anatago mkpesa gị na a na-enebere ya anya. Ihe bụ nsogbu bụ na ụfọdụ ndị anaghị eje ịfọ ka o si wee kwuo na mgbe anyị nọ na FRCN, mgbe anyị na-enwe onwe program anyị na-enwe ebe a, ụfọdụ bịa gbata ebe a bịa nọrọchere anyị asị na ebe ahụ bụ customer complaint point. Anyị na-anatakwa ha mana ọ bụrụ anyị na-abịakwa encourage ya. Ọ dị ka ebe a nọ inwe mkpesa because na m abịaghị ebe inwe ike gwa m n'otu ya nje gwa ndị ọ bụ ka ha na-enyere ya anya, mana ọ bụrụ ya bụ ama ntrak nwe ya like sistem ahụ m gwara anyị nwere mkpesa anyị gwa nkịta ọma mbanyenwu na sistem ahụ. So echi ịbịa kịta na-ekwu na ị nwere mkpesa na ikpesa bugo emenye anya ama mfe ebe ahụ. So anyị na-agwa ndị customers anyị ka anyị na-abụ ka anyị na-work together ka ihe a niile na-aga ka o si kwesị. Anyị nwere call center ebe ị ga na-akpọnwụ na-ekpọ. Anyị nwere ejenti n'ebe a na-anara mkpesa zipụkwa to ndị ọ dị n'aka. Ịkpọ akara ekwentị ahụ ịnweta ejenti ikpesa onye ahụ o tekwa information nke lọgụkwa ya na the app. Onye ọbụla onye ọ bụ ọrụ ya afụ onye anya ebe a ọfụ na enwekwa ọrụ dịrị ya oje rụọ ya bụ ọrụ clozuo ya. So m ga-enye akara ekwentị ahụ tupu na ya ana. So ihe a bụcha ihe dị na ya. Okwu asị na a na-anị ya nyakwuo 5,000. Ọ bụ na ị nwere fault o nwere onye kwesịrị ịna gị ego. Anyị na-ekwu ya kwa mgbe mana ị ga na-afụkwa ndị mmadụ ha na-adanye na trap a. And mgbe onye a bịa kwucha isi a kedu onye ọ ga-enye gị aka ka amata onye a nara ego. Ọ sị gị mba na ya chọrọ ka a chụọ mmadụ n'ọrụ. Ụfọdụ ihe a so na ihe na-eme na ihe na-ebe ka na-ebe. Ọ bụ na ịbịa nye anyị onwe nara gị 5,000 o kwesịrị na gị 5,000 ị nwere fault ihe ị na-ediri imebi ikpesa ka a bịa denye rectify ya. O kwesịrị ịna gị ego. Ọ na-aga ego maka nsogbu a anyị mepere whistleblowing line ebe ị ga-akpọ kpesa gbaa ama protect kwa your identity. Mana ndị mmadụ ada agba ama. Onye gbagodo ama ibezi na-eme ka ijide onye mere ya bụ ihe. Onye ahụ eje kpọọ ya ọ bịa yewa sị gị biko na ya chọrọzi na ya gbarọzi ama. So ihe a bụcha nsogbu anyị na-enwe. Anyị na-ekwu na ụfọdụ ihe na-eme na netwọk adịghị mma. Anyị chọkwa ka anyị hazie ya ka ọ dị mma. Anyị wepụtacha atụmatụ ọ ga-ejidere anyị mfe iji na-agbara ya ama na-afụ na ewepụchara ndị a na-etinyere anyị problem na operation. Mana ndị customers adịghị enyezi nkwado. Ọzọ dịka ibia o kwuru maka bypass so na nsogbu anyị enwe n'ọrụ anyị na-arụ. And onwebeghị onye ejidere na bypass ga-ekwete na o mere bypass. Onye ọbụla ijide ọsị gị na ya marakwa kedu na ya na-emetụ nwa ya aka kedu ihe ya makwana. Mana ngwa gị onwe nke bịara m nso onye a mụ na ya ka nsị na relation m ọ bịa kpesara m gịnị na ndị ọrụ unu bịakwara nsị a kedu ihe ọ na-abịa gbubie ọkụ ya kedu ihe ya mee na ya na-egokwa ọkụ m na-ekwe tiketi ndị nke ogoro n'olu odube nsị a na onwere ka a ga-esi bịa gbubie ọkụ gị oshigide ọnwụ. Nsị a kedu akwụkwọ enyere ọgụsị m akwụkwọ enyere nsị a ngwa ya jegodi ka o jegodi gwa ka ọnụ unu nsị a na ndị abịara ga-eji evidence. O nwere onye ga-abịa disconnect ya gị without evidence. Ọ ga-enwego ya ọfụrụ and ha na-eji evidence a maka ime kọba akụkọ. So mgbe ọ bịa jee n'ụlọ ọrụ ha gosizi anya ya ọ kpọzie m sị m na ha gosikwara ya na ọkwa na onye ọrụ unu mere m ya. Ọ bịaza gwazie m ihe o mere mana mgbe mbụ ọ nọ na-achị n'aka na o nwere ihe o mere. So and o kwụsị na o nwere onye ọ na-agwa na-egi ya ntị maka o nwere onye ị ga-anwụdo mere bypass o kwete na o mere until bịaza gosizie ya ihe onyonyo ma evidence ọ bịaza kọwazie ihe ọzọ. So mana ọ bụkwa na ọ ka ga obi ikwụsị ike na onwere ihe ime ikwudo na onwere ihe ime isomenya bụ okwu ruo n'ebe o jedebere. Mana bypass na energy theft bụ the biggest problem challenge anyị na-enwe maka na
ọkụ anyị na-ekwu a na-ebute ụfọdụ na-amụchi ha ada akwụnya bụ ụgwọ and we can't account for it. and usorokwa n'okwu a na-ekwu maka ụgwọ ejikwa Ụgwọ ba na eji. trilion Onye nwa, naira onye eh. na-akwụkwa anya bụ ụgwọ. So onye nwa bụ ihe dị na ya. So ọ bụ na ị nwee mkpesa ijee na customer service desk or customer service unit na district office or service center kpesa ikpesa ị ga-enwekwa ike mata afọ onye ikpesa mgbe ụfọdụ ebe sekodo onye ikpesa sekodo ọmakwa afịa. So ọ na-adị mkpa for accountability so that o nwee echi isi na ikpesara anti Chinazọ Chinazọ abịajasị oke nwa amadi akpesa gị kedu ihe ị mere ọkwịghọtago esi etu anụma na-ehodu ndị nọ n'ọrụ accountable. Hello. Good evening, sir. Good evening. Gbatịnata redio gị biko. Alright, jisi ike gbatịnata redio gị na ịchọ ịkpọ m biko ka anyị nwee ike kpaa nkata. Achọghị m ị na-anụ olu gị na be m. Okay, so jisi ike kpọọ m na 0706 048 5853. Hello. Hello, good evening. Good evening. Ke ka ime? Adị m oyi. Ka afọ gị na ebe isi akpa anyị? Emmanuel calling from Independence Layout. Emmanuel, nnọọ gaa n'iru. Ịgwa gị nke bụ eziokwu, ihe ọkụ a na-akọ o nwekarị things Adam na ntị. Akọ prepared, akọ estimated. Ka ndị NEPA anyị nwee ike ime ihe ọ bụrụ estimated enyewe ndị mmadụ, ọ bụrụ prepared enyewe ndị mmadụ. Confusion and ihe ọkụ a na-frustrate so many people. Eweche ndị wụ beginners na their work need do this light more than anybody. Then I don't independence layer that's an use by anyway less privilege national independence they were the as much to compare with the way high job pay. People who deal with the same rate of bill in your own in a public house. So ihe ọkụ abụrụ dị ihe a ga-apụta na-asị anyị nka they should organize it. Ndị na-ata abụ ọkụ na-ata abụ ọkụ because many of them check people na they cannot survive with the rate bill abata. They should arrange it well and people will pay. If you work and see the money, you will pay. Onye nọ na studio na-ekwu okwu alike m okwu ọ na-ekwu mana ka igbu onwe anyị nke eziokwu n'ihe gbasara ọkwa awọ dị na ya. You're not just being honest. Award na the ọkụ. Nigeria how asị na ịwa nwe ka anyị down ka ndị na-abịazi asị na na-ebute ọkụ ego. How does that thing work? Ịma kedu aghụghọ dị na ya biko ị na-ekwu na-atọghị ya bụ kedu aghụghọ dị na ya na-ebute ọkụ egote. How does it work? Emmanuel, kedu ụdị aghụghọ dị n'ọkụ a ka anyị ghọta ebe isi abịa? Ihe aghụghọ dị n'ọkụ ndị na-eyuzu prepared na-ebekwuzide akwa. Because he prepared ọkụ 1,000 before na mere na-emecha na-emete ọkụ ọtụtụ. Then ndị na-use estimated they will say higher bill na-enyekwu. So nobody is comfortable. Even people using prepared and people using estimated. It's not easy for the both. So okay, if I get too much, that's it. Because often all this na prepared, all they teach na prepared, they meet are prepared. Everybody they use prepared all through. When you stay, they use prepared at this specific and strict about it. The BNT mad be meter free. For each other process, you put meter now. All the knock a mom can get to cover prepared. You put meter is so as stressful and but to be free. Then how could you now start blaming people now when access to the meter is so hard and difficult? Let them provide meter and make things easy for people. They are frustrating us with the light. Any other tap work is no good, but we want our choice. You are the people in charge are pushing individuals to tap light. The country is hard. Alcohol is a necessity. After water, light is a necessity in every man in wage. So they should fix that light issue. Open not estimated. I hope everybody use to estimated and make it at a cheaper rate. Open not prepared. It may at a cheaper rate. People using prepared are complaining. They use estimated are complaining. All fingers are not equal. If any independent player don't win the lesser than each other, but they're paying the same bill. How does it work? Dallas saw Emmanuel. I think no make go his point. He make go your point. Your point bona. When ndị furu onwe ha n'etiti ndị ji ego that can afford it now they are complained. So therefore,
a na-atapụ ọkụ ma ọ na-bypass ọkụ. It's not an excuse though, but ọ ife kwesịrị inebala anya. Okay, daalụ Emmanuel, anyị anụgo n'ihe ikwu. Ekwu ihe m ga-ekwu bụ na enwero justification for ịtapụ ọkụ, and ịtapụ ọkụ bụ a criminal offense, and ejidekwa onye ahụ gbanyere ya egwu otewe. You are stealing from somebody. It's an economic bypass sabotage. that means other people are paying for the services you are using. Thank you. So o kwuru si na prepaid meter na ndị prepaid meter na-complain, na ndị estimated na-complain. Amazịna m ebe nke ọ chọrọ ka ejebe eje. The issue bụ na m amakwa ụdị na onwe ndị ka na-use estimated. Enwe ndị ka nọ estimated. Really, n'Enugu a? Mana ọ bụrụ sọ n'Enugu, across the country. Because village m na-use prepaid, so I'm surprised. Onwe ndị ka nọ na estimated platform. Nke dịkwa ka ibe ya bụ na onwe ndị etinyedịrị mita, ha bịazasị mba na ha chọrọ ka ha nachighe etu estimation ya bụrụ dị mita. Ọ afụwa aka ọkpọ sị na ha request for mita. Ịma na ọ na-ekwusi free mita ka ebute mita free. Ọ bụrụ dị mita, no transformer. Transformer. Yes. Transformer na-enwe mita. Okay. Transformer na-enwekwa mita. Okay. So iji kọwaa ihe Emmanuel na-ekwu, ọ sị na mmadụ onye nwe prepaid meter tinye 1,000 naira. Mgbe ụfọdụ mgbe m na-ebiri ese m na ụfọdụ ihe mmadụ amarọ onye nọ na band A, for example, a unit of electricity bụ 209 naira 50 kobo. Ịbịa tinye 7.5 VAT, ọ na-enyezi gị 225 naira. Okay. So iwe 225 naira were 1,000 gaa igote ọkụ. How many units ka ọ ga-enye gị? Just 4 4 units. Ị ga tinye ya na mita, itibe aka n'obi n'igogo ọkụ, ịgbanyezie TV, ịgbanye fan, ọkụ agwụ, isi na ọkụ agwụ. So sometimes ka anyị ghọta the fundamentals, so which is also why nji obi dị m aṅụrị mgbe unu kpọrọ anyị ka anyị bịa ebe a, maka ụfọdụ most of our customers aghọtachara ka ihe asa ifo na ọ dịkwu frustrated mgbe a na-ekwu na a na-egote ọkụ. Ekwu m na onwe ndị na-emebeta ọkụ, ndị a na-emebeta ọkụ na-egote gas from gas suppliers, fire plants a generate enya bụ ọkụ, ndị transmission wee buzie agbadatara anyị eke nyezie gị bill. Ọ afịa anyị na-egotere egote, and anyị ga-akwụ 100% of ọkụ ebunyere anyị, not minding na a na-enwe losses a nna ha agwa gị ma ndị na-atapụ ma ndị na-bypass ma ndị na-arụcha ụlọ konye na network without going to register their buildings. A lot of them riri nne na network anyị. Onwe ndị ga-asị gị na ha enwere ike ịkwụ ụgwọ ọkụ, ọ bụkwa na ha enwere ego ịkwụ ụgwọ ọkụ, nọ na ha enwere ike ịkwụ ya. And ị na-anya the economy because since I na-ekwu okwu economy, does it mean the economy may have affect economy EDC? Because I believe no tariff is very high. Ọkwa m gwara gị sị gị na dọla ka a na-eji ana design tarif. Chukwunna mekwu na ọ bụrụ EDC na design tarif, ọ ndị regulators ndị NEC na design tarif. Ọ bụrụ na anyị nwe na design enwe ike si na anyị gbuola ndị mmadụ. So mana ndị NEC will be in the middle to protect the interests of the customers and also to ensure that the business is sustainable without taking advantage of the customers. So ewepụtazie tarif ha ga-abịa check exchange rate. Nsigna over 75% of generation plants anyị nwe bụ gas ka ha na-use. Gas is priced in dollars. So gas ahụ a na-ego dollar ka eji akwụ ụgwọ. Transformer ma mita ma ụmụ ihe a niile anyị use a na-ebubatachi ya n'obodo a. Before ibubata ya, ị ga-agago FX, ị ga-agago exchange dollar wee kwụ ụgwọ wee bubata ya. Ihe a niile ọ batazia ịbịazịa anyị na-egoche n'ụfọdụ ihe ma fon na ekwentị anyị na-ego ma onye na-egobe ekwentị kịta jee gboo ya kịta asị gị na $, because ebe gị. So ihe a niile na-eme affect the unit cost of electricity tariff a na-ekwu okwu ya. So ịbịazịa onye nwere prepaid meter ogote n'oge emenwe afford otinye na meter ya, ọ mụọ ya ọgwụgwọ mana ihe mezi bụ ọgwụzie eje rụrụwazie aka, and the man na-ekwu na you don't blame them. So onye je buru egbe je zubu ori maka na obodo ihe siri ike akọwara ya aka.
so ihe dị njọ dị njọ. Ọkwa ofu afịa ahụ ya na-azụ ndị na-ere nri sị na akpa rice nọzi 100 and something. Ọkwa akpa rice anyị na-ebu na-ego 6,000 8,000 ọ nọzi 100 and something ofu obodo a mana ọkụ mba fuel anyị na-egobu fuel o mgbe fuel nọ anyị na-ego 100 naira mana kịta anyị gochakwa go ma 1,200 per liter n'ofu obodo a mana ọkụ saga n'ebe a. So biko in as much as na I may admit na ọkụ dị critical to our socio-economic existence, but no business ka ọ bụ ọ bụrụzi mgbe ọ bụ gọọmenti bụ etere ose o nwee na-ekwu okwu sịkwa na ije Ghana na ha na-enwe ọkụ population Ghana nwere ike oruo ọkụghọtago. So energy need ha eruo ka ihe appetite ọ dịka o nwere ụdị mkpa ị ga-akpọpụta ebe inye ya akpụ onochapụ ya nwee ị ga-akpọta ofu mkpụrụ ọma ndị chenwude. So appetite energy demand anyị n'obodo a riri nne karịa nke ndị Ghana. Ijekwa ebe ahụ agwa ka ha si akpa agwa dịkwa iche otu anyị nwasa akpa agwa. So ihe a niile bụcha ihe na-emetụta anakwesị prosesị inweta mita dị izi ma ọ bụ na isoro usoro ewepụta, mana ụfọdụ ga-abịa kpọọ gị sị gị na achọrọ ka enweta ya nyaa ọ narazie ya ego ọgbagharịba ịnụzi onye ọ na-asị na ya kwụrụ ụgwọ mita ka ebe ị kwụrụ ụgwọ na-asa aka. Ije na webụsaịtị anyị onwe fọm ị ga-efilu ma ọ bụ na ị chọrọ igwe ọkụ ificha fọm ahụ ezitere gị ozi n'ekwentị gị maka ị ga-etinye akara ekwentị gị ebe ahụ nye gị ihe akpọ application ID. Ị ga-ejikwa na-echekikwa on your own. Ị nidiri ije gwa mmadụ ị na-echeki process of that your application ka o si aga until na-enye gị demand note ije kwụọ ụgwọ n'ụlọ akụ enye gị receipt ịkwụa n'ụgwọ iwereze receipt gị wee bịazie iwereze receipt submit ya n'ọfịs ọ ejide ya anyị nwa ga-enweta confirmation na-ịkwụ ụgwọ process ya mita gị bịa tinyere gị. So mana mgbe ụfọdụ emebere apply ha nọrọ n'ụlọ na-asị na process of inweta mita ndị mmadụ a na-adọnye ndị mmadụ igwe ọkụ otu a mụ na gị ndị mmadụ na-emekwa apply na-akwụkwọ ụgwọ gbasara igwe ọkụ abụrụ ihe ga-ebido tata end ata ịpụ okịta ị ga-afụcha ụlọ a na-arụcha ụlọ a ga-enidikwa igwe ọkụ ha rụchakwa ha emekwa apply. So energy meter demand ga na-adị mana ihe soche nye nsogbu bụ na mgbe ya privatize the sector ọtụtụ ndị customers enwere igwe ọkụ. So ndị zụkwanụ ndị investors goro the sector kwesịkwanụ ị na-etinye ego na-adọnye igwe ọkụ a mana dịka m si kọrọ gị kedu ebe ego a ga-ezipụta ebe ị natabeghị ego ọkụ. So o nwezi atụmatụ ndị na-afụ maka ọrụ anyị na-arụ akpọrọ NEC wepụtara ka ndị customers wee na-enweta igwe ọkụ. Ịbịa kwụọ ụgwọ igwe ọkụ a adọnyere gị igwe ọkụ a na-akwụghachizi gị ụgwọ ego ahụ ịkwụ onye bụ igwe ọkụ a na-refọndụzi gị ọkwụghọtago. So otu n'ime atụmatụ emekwere n'ọnwa gara aga bụ ndị customers anyị nọ na band A maka oke ego ha na-akwụ abịazịa onwe atụmatụ gọọmenti wepụtara ebute igwe ọkụ ka adọnyere ndị ahụ without ha nwee kwụ ụgwọ all free. Ị mana a na-adọnye ụfọdụ ndị bịazi ha sị gị na ha chọrọ ọkwụghọtago. Hello, it's good that you pick my call now. Okay, ka afọ gị na ebe isi akpọ m? My name is Omega Davidson. Sorry? I'm a professional barber. Okay. I'm a celebrity barber. Okay, kedu afa gị? My name is Omega. Omega. Ịdị asụ Igbo Omega? Please, I want to ask something. Please, I'm more fluent and better explaining it through my English speaking, please. All right. Can I ask something, please? Yes. From my analysis, it looks like you should have, I could have wanted you informing us through a little bit adverts that you're bringing in a huge personality in the person of the EEDC strongman, in America to the studio, so that it's people prepare their questions and not being taken aback. You get what I'm saying? I gave you 30 minutes to prepare for your questions. So how many days do you want me to give you? Okay. Now, having said that, welcome, sir.
Hello. Mr. Emeka. Hello, Omega. Good evening. Please, I want to ask a personal question. Please, is your jurisdiction covering every nook and cranny of Enugu State that's under the Enugu district? Okay, Does it cover every other part? yeah. You know, I said Asking that earlier on question, that. I want to ask personally. I visited a friend of mine. We used to be in town here. We live in Independence Layout and we have our businesses. But this guy has packed up. He's now back in his village. So yesterday I went to visit him in Oji River and he was crying. I had to give him some money. I came there for myself personally to witness the fact that this guy, they don't have light in Oji River for over 3 months. Are you aware of this? They don't have light. It's not over 3 months. Over 3 months, sir. I have his last discharge of electricity. The last payment, it's clocking to 3 months, the 3rd month. This is the 3rd month. Did he tell you why they didn't have supply? I don't know. The rumor is like a make-up for one thing, transformer, one thing, but it's the whole of Oji River. There's light in Atri. There's light in Ini. Only Oji Central Town, Wonderful, and all the other areas. You know, the salt hill, Ugunzu, Ugunu or something. Yeah, all that area, they don't have lights. Do you know anything about this? It's a direct question. Anyway, I know, but some of the information you're giving out here are not the information you're giving out or you're pushing out are not true. You made mention that they've been out for 3 months, over 3 months. That's not true. I think it's getting to 2 months now, and it's a challenge that is beyond us. Maybe I'll just take time to explain, and for customers that are within that area to also understand and appreciate. Before now, we've been engaging with customers because it affects them. Our customers within OG or rural, they are the ones affected by this challenge. The TCN station at OG was housing our injection substation, and the TCN moved out from that place, and they're moving out some of the facilities because it's their our powerhouse. host. Yeah, some of the facilities were also moved, and work need to be done to construct And recollect everything. all those lines need to be Connected constructed together. and put together. So that is why they've not had supply. So it's not as if we just woke up and put them out of supply. Of course, their being out of supply has also impacted on our revenue, because for getting to 2 months now, we've not gotten a dime from them. So like he pointed out, it's true. So there's nothing hidden here, and we've been engaging with the affected customers. So you were privileged to visit there and you saw what was on ground, but that does not make it. The duration is untrue. I mean, the duration is overbloated. You also said something about. You made mention about something power transformer. I didn't really get what he said. That it has something to do with, maybe, I don't know, when he had a private transformer, non-chemical force. No, there's nothing like that. There's nothing like that. See, sometimes we need to be mindful of the kind of information we pick out and run with. The work on that substation is almost at the closing stage. I'm particularly interested in it, and I'll be following up. If care is not taken by the end of this month, that place will be restored. All things being equal. So, for the customers affected by this, we apologize for the inconvenience. I can only imagine what it is like, but it's something that is beyond us. But we are working at, putting things together to restore supply to the affected customers. Hello. When you told me, can you know? Good evening. Can I get a step by? Okay, fine. If I got you.
na nwa amadi abụ Emeka ọ na-atrai kwa na-asa asụsa. Ọ dịrọkwa izi mmadụ ibu ihe a niile n'isi. Eh? Ọ dịrọ izi mmadụ ibu ihe a niile n'isi o. Ọ dịrọ ọkụ isi biko ọ bụ na ọmụwa asa m ga-enye ha bụ na mgbe ọ hụrụ pasta m ga-enye ha onye ọbụla amakwa na ya dị ike siri ike bikọs asa kwesịrị gụnwe ikwuwe maka ọkụ ma ihe niile a bụ na ị na-afọ ọsọ Emeka ka ọ sị gị na Naijiria ga-adị mma nsogbu a karịrị ebe ama m ka m na-eji o nwere nke o kwuru ọ kọwa maka ebe a ga-akọmplen o chepụzie na ndị Igbo tụkwara isi na ugwu mụta mgbazi Igbo amụta ejeketa abụ ndị ọfịs ahụ ọ na-ekwu maka ya na nke bụ eziokwu bụ na ejego m ebe ahụ wee na-anụ kọnverseshọn onye nke ọ bụ nyanwa kọstọmarị ihe na ahụ na-esi wee bụ na ị na-akọwa na iwu megide na ọ ga-azụ ya ọ pụtakwa na ọkwụrụ n'ọnụ dọ na-ekiri onye ebe ahụ na-asị biko kedu onye na-ebe a na ịchọrọ ire kọmplen ọ sị gị chetukwu onwe obere na ọ nwere ike ịpụta ọkwa ya ka ị na-achọ so wee bụrụ ya bụ na ugwu mụta amụta ejeketa akwụrụ nke bụ eziokwu bụ na obodo ịdị mma bụ anyị ncha niile amara m zụọ ya ka ntị ka ntinyere unu wee na-ekenekwenye ya ya ji site ike na-aza ya bụ ajụjụ ụzọ onye nke zasị na ọkụ a na-ekuzi ya na chakru wee dapụ n'otu ka ọ takwara m ọjụ ka ya bụ ibe a na-ekwu ukwu ọkụ a nke na-agbaka m isi bụ na afta asị na anyụ a na-emebi ya na Naijiria na Kaịsta nke wee kwụrụ ọtọ ugwu ọ na-achị ụfọdụ asaghị na anyị na-enyekwu ndị obodo ọzọ ọkụ dịka ha na-enwe ọkụ ọ bụ na obodo a ga-adị mma nka na-echi ya biko ya ka ntị ka ntị ya jide n'ike na-aza ya ba. All right, daalụ sọ daalụ at least one appreciative call. Maazị Ifeanyị ekene gịrị nne ịma ihe okwu maka na o jee mkpesa onye a na-agwa a na-abụ bụ na ọ nọ ebe ahụ ụfọdụ udu mkpesa bụ ihe anyị chọrọ udu ama bụ ihe anyị chọrọ ka a na-agbara anyị maka na onye ahụ adịghị eme ihe o kwesịrị ka o mee and ụfọdụ ndị nwechara fon smartphone gịnị mere smartphone gị sete mgbe gị na onye a na-akọ onye a nọ n'ụzọ ebe a sendịara m ya ụfọdụ mkpesa ewetago nye m ama m ka m si folo ya tru so anyị asị na-enwekwa nwa n'azụ mgbe o ji wọrọ ụtọracha na ọmarụ ezipụchago ndị a ka ha ga na-anọchite anya anyị ọ bụ na nwe ihe ha na-eme dị anya ọ gị nwa ka ọ dere ime ka anyị mara ije eme mkpesa onye ị kwesịrị ikpesara nọrọ n'ọnụ ụzọ na-enene gị ihe ịta ọchị obi ịnịdị ifu iru mgbe ị na-akọ ya ezigbo iwe nọ na-ewe m maka mụnwa chọrọ ịma onye bụ onye ahụ nọ n'ọnụ ụzọ na-anabatara gị ọ bụkwa ofu onye na-anọ ebe a na-eru ịtọ mana onwe onye na-adị nchaachị ọkụghọtago ịbịa ebe a bịa nwee mkpesa ọrụ ha ka ọ bụ ịnara gị mkpesa ahụ zipụ ebe o kwesịrị onye adịghị eme etu a adịghị eme ihe anyị si ka eme ọltanetiv anyị nwechakwazi bụzi kọl senta m kwuru okwu ya mebi ka m nyepụ akara ka whistleblower line so o kwukwa sị na obodo ịdị mma bụ anyị ncha ka ọ dịrị in fact ọ bụ na o nwere ihe nji aka ebe atata okwu a ka nji aka na-ana anyị niile ka ọ dịrị ifu ebe a na-ekonye ọkụ o nwere ị ga-aga na mgbede efu ewere ọtọsi na-ekonye ọkụ ekopụ mgbe ụfọdụ a na-ekozi ya waya ahụ emekọ waya na-abụ inu gbụa ojogba na transfọma ndị niile nọzọ ebe ahụ onye ama nwezi ọkụ nke ahụ ka mma mana ị na-afụ ka a na-eme ya ịgbachi nkịtị maka na ọ bụrụ ọgbasara gị mana mgbe ọkụ pụzi ọgbasa onye ọbụla emegidezi ya transfọma paakịzi ya ọp asị na transfọma ebute ha nọ China ka esi wee bute ya so biko ka ofe arụrụ arụ zuoro anyị niile niile ịgbakọta aka onwe ndị na-arụrụ aka nọ na netwọk ịfụ ha na mgbede a na-arịgo a na-eku ihe a na-eme n'ebe ahụ amarọ mgbe ụfọdụ anyị na-enwetakwa ozi na ha nwụrụ na the process ịmega oje tinye aka ebe o kwesịrị itinye aka ekwesịghị so ihe a niile bụcha ihe anyị na-etinye ọnụ mana nke kacha mkpa bụ na anyị niile ka ọ dị ekwusi na a na-enyeche obodo ọzọ ịma na egwugwo m sị na ụfọdụ obodo a population ha eruo dịka Enugu and energy demand ha eruo ka ihe anyị need n'ebe a energy demand industry one dị ebe a factory one dị ebe a họteelụ one dị ebe a ndị a bụcha ndị nidiri ọkụ iji wee na ọkụ yatago
mana ije ebe nwere ọ bụrụ sọsọ residential place inye ha 10 megawatts ihe nwa ozuoro ha onyenwa bụ ndị a na-enye ha ọkụ ha na-akwụkwọ ụgwọ ọkụ ndị obodo a neighboring countries anyị na-enye ọkụ ha na-akwụ anyị na-refer to asị na ekwesị na-enegala na-enye ha dị to me ana m efeel if chọọ dị ka mmadụ na-eme ka ha ịghọta ịdọnyere igwe ọkụ n'ebe anyị na-adọnye igwe ọkụ na poolu ebe ahụ ọ na-anọ na-arụ ụlọ ha na-eme ya bypass ma ide na poolu a na-eje butuo igwe ọkụ from poolu so ka anyị na-agwa onwe anyị eziokwu. Hello. Good evening. Good evening. Auntie Tina, so you try to take a call on please. Iwe ga-adị n'ọkụ. Iwe m na-adịkwa ọkụ. Aka na-afụzi m ụfụ. Biko, honorable gbara m Biko, ana m ekene Oga Emekeze. Ekene Tina azọ. Biko ka afa gị ka Uncle Emekeze mara n'onye na-akpa. Afa mbọ na ebe Ndubuisi. Ka ebe isi akpa anyị? From Topland. No. Oga Emekeze. Honorable. Biko, unu adịghị m ọfụma. Okay. Ọ ka mma na nkwuru ya. Ị ga-agwa anyị. Not increase na ihe ndị ọzọ. Ị mara since 4 days man, ihe na-enye m bụ quarter current. Mana ego m credit m na-use, mmadụ use of NEPA. And I have complained to ndị NEPA. Enwere ihe ememe ya. Ka transformer na-enye gị ọkụ? Transformer na-enye m ọkụ dị na side ebe ọ na. Ebe? Side ebe ọ na. Ebe ọ na. Yes, na Topland kwa. Okay. Nke bụ na akpọrọ m onye NEPA tinye azụ be m gwakwa the same thing na ọsị m na ha ga-eje dozie na transformer for 4 days now. Ọ bụrụ na mmadụ dị up and doing ihe ọ na-arụ, ọ bụ na etosiri restore light. Since that day na nten ka na-use ma nchọ use ọkụ. Mana m nwee credit na mita m. And ọkụ gị dị on. Ọkụ m dị on. If na ịgba ya kịta na ọ dị plastic. Agwa m onye ahụ nye m customer care nọmba na fon m nke m ji nọmba ya na fon emebigo. Since nwanne ya ka onye m customer care nọmba ka a ghara asụ ha onye pemere okịta mana ọkwa staff there. Ama m njụọ gị nsị kịta ka isi ndị ara ya afa staff ahụ ama m na-eme anya. Obi ebere. Martin, maka ama m na-eke ike n'ụra if na I told him na agwa ya. Ifugolo ofu ihe a na-ekwu. Na ịta uche arụ na ọ bụ ka esi arụ. Itosiri ebe ibi with us. Ewe ihe dị etu a naanị, you go to transit, bụrụ ndị ọrụ gị jeta tụmatụ mee kụtọ n'ọrụ ya. So the thing make kunye nwa affect. The thing make kunye nwa affect, yeah. Na honorable. Honorable. So onye ọrụ anyị ahụ ihe 4 days a make kunye nwa affect. Yeah, o meghị no effect. Nke head nke line ọ bata line ha. Okay, so biko ịma na obido si na ya dị enwe ọfụma ọmụ feedback a ka anyị na-like because onye ọbụla na-ekwu dịka o si wee metụta ya ifo na ka o si wee metụta ya mụ na onwe m ọ dịrọ m obi mma 4 days abụrụ 4 hours and ịma na jen ọ na-asụ ego icheki fuel ọ na-asụ na ihe anyị ma na o were ya kwụnyere anyị na token tinye na mita ya ọ ga-abara anyị. So m ga-enye that call center number nyekwa whistle blowing number maka mkpesa tupu anyị abịa na njedebe mana ka mkpesa kwuo nke m because ife half current anụ ihe ebezi ka m kwuo ihe half current ọ metụtakwa ada-enye half current. Okay. Ada-enye half current onwere dịka na main power na-enye half current ọ na EDC na-enye half current. All fault na transformer bụ ihe na-eme ọkụ ga-adị low. Ọkwetago enwe ike enwe neutral wire na-adị ebe ahụ neutral. Ọ bụ na onwe wire cut ọ na-adị neutral nwee problem ị na-afụzi ụfọdụ ebe ọ na-adịkwa high. Ụfọdụ na-abụ high voltage ka ha na-complain ọ na-agbawacha ihe na-emebichara ihe low voltage ọ neutral ọ fault ọ bụrụ na ọkụ enyere gị bụ low voltage adị enye ọkụ na-abịa with the normal rating mana ọ bịazịa ọ bụ na transformer gị nwee problem ịfụ na okwu na onye ọrụ anyị bi na nke ya na o metara nke ya so all local fault
dị na metụtara transformer na-enye gị ọkụ, and that fault can only be resolved ma ikpesa, of which o jego kpesa. Ịma na m nwere ihe nkwukwa maka ikpesa through the right person. Onye ahụ kpesara o mere na ọ gbasara ya, mana ọ dị wrong for a staff of main power or EEDC ịnọ fụka ebe ihe na-emebi ọgbachi nkịta. Ọ dịrọ mma na ọ dịrọ mma. Ọ bụ na ekwenyere m ga-achọ ka m mata onye bụ onye. 4 days customers gị nọ na low voltage is not right at all. Ọ dịka ọnụ na-adị arụ ọrụ. So biko honorable, biko enotugo m ya isi nọ egbo na transformer n'ebe Topland. A ga-ezipụ ozi a zigara ndị na-afụ maka ọkụ na anọ district ka ha na-enye anya. Nke m bụ fire service. Nsogbu adịghị. Mba, I mean for 3 months. Anyị ga-ewe nke gị outside ịma na ndị na-akpọ ka anyị wee ike natacha kọọlụ ha. Okay, enwere m ike ichezọ. Ndị na ncheta ndetuo ya, m ga-echetara gị. All right, can I get you with our calls? Hello. Good evening. Ke ime. Ekene m gị nwanne m nwoke. Na biko, since last year ka m na-akwụ ụgwọ ọkụ m na-amarọ ụdị ọkụ badị nwa na ọ bụ ihe ọ bụ. N'ọsọsọ m nwa na-agbakọ ebe ahụ bụ onye esi na badị. The whole people, the whole house around me. Kedu afa gị na ebe isi akpọ biko? Ka afa gị na ebe isi akpọ anyị. Ka afa gị na ebe isi akpọ. Ebe isi akpọ bụ na agbakọ ka esi akpa ha mba akpa. Ka afa gị. Albert ka m gwa gị, Albert. Okay, Albert. Yes, Gaa. Albert. Gaa n'ihu. So now, ihe ejegide m tugwe dogo m akwụkwọ jee na Abapa unity here. Sọpụ isi ka dị akwụkwọ. Asị na ga-akpọta ihe ga-abịa mee ọrụmọ investigation ka ọ ya. Akpọta the man bịa mee digo investigation. Pụtati na band nọ ya. Abụrụzi band suppose dị nọ. And other people around me will band ihe anọ ka ha nọ. Ọ bụ sọ mụ aka ibu foto that band na Abapa here. Ndị akwụkwọ jee last year ka na-agba gị nkwụdo dị akwa asị na-egwuje gị n'oriri. Nje na oriri asị na-egwetebe. Gbasitekwe na papa asị na-egwuje gị. Nye m deti mbọchị asị na-egwuje that get up last month ma ọ gara ka ha sị na-asendere. A na-atagharịzi akwụkwọ ndị bọdị photocopy ya ka ezide. Then mgbe debe na-ewu m abụrụ na ọ na dị whole people nọ na December ndị m nọ ndị m na ya adị m na ha nọ. Njide nke anọ n'ọsọsọ mụ aka etiri na that man. Ibu ndị man mgbe ma landlord ebe nọ na bandị anyị mụ na ya nọ bụ mgbe ọ bụ sọsọ mụ abụ senat ka esi ezi na bandị asịgịnị ka m na-arụ. Ọ bụ pure water ka m na-ebe nọ na ebe mbi akụ ụgwọ nọ. Hello, Albert. Albert. Ọ na-eme nnegwu. It's na etinyere igwe ọkụ gị na ndị a at the same time. Mita unu etinyere ya at the same time. Okay. Na ihe mere ama m ma ọ ga-esend nwu message to ekwentị unu. Ọ bụ na ọ ga-esend nwu nọmba ka m take ya outside the program. Ịma adịka na aghọta ịfụ ka m jụrụ ya ma etinyere ihe a bụ onwe ya na-akpọ alignment. Igwe ọkụ mita ya na-afụcha nwere ka m wee na Aunty Chinazọ bi na Presidential Road ọ request for igwe ọkụ. Mụnwa bi na Transeco Presidential Road ka m wee na Urban A. Mụnwa bi na Topland, maybe Topland ka m wee na Topland Urban B. Aunty Chinazọ etinyeghị request for igwe ọkụ, ebutezi igwe ọkụ maybe for some reason ị nọrọ ọ na enwe ka o si dị ọbụna erutego ọbụna enwego igwe ọkụ ị nwere ọkụyatago eburuzie nke ahụ ebute buchite n'ọfịs mụnwa request ka ebe tinye m na Topland a customize ya for me, a customize gị ya for Aunty Chinazọ bụ band A. Ọ bịazịa n'ebe m bi bụ band B adọnyezie ya bụ igwe ọkụ. So ọ ka na-afụ igwe ọkụ aka na-afụ Presidential Road bụ band A mana ọ nọ na Topland. So alignment ihe a bụ ọ bụrụ ihe rijuru afọ mana maazị nwanyị nke a ji na-etezi aka ya ka m jisi ka isend ya akara ekwentị gị na nọmba Aunty Chinazọ m ga-epikiri ya so that
anyị ga-akpọzi gị ka anyị take ya up from there. Ọ simple correction ekwesịrị ime ọkwụghọtago mana amara m why ọ na-etekizi this time. All right, 0706048585 just nwa no calls I get pick kwa I do my piache for today. Hello. Good evening. Good evening. Emeka Ezekene more justice Justice. Good evening, Justice. Emeka biko achọrọ m ka ihe bụ maka ya ejego okwu ihe a ịkọtụ sins o nwebekwa ihe ọbụla ifuru na ya side anyị onye m uche transformer avandalai o nwere some people obi akọtụ ọwa ya na pole ebe one pole to pole so ha kọtụchakwara some other places and they emechejide those people. I think they handed them over to police. Maybe some of them are in prison. Yeah, but I did the care story for since January ending till now. We've been going to a court complaint, and I complained this thing. The person who be in charge of it, see them mayor handover. Now, from the place, so the next person, the woman who's in charge of it. But I kind of got both here. But I am with the respond to it. I think I had a fees for the past months now. You come to use all your office. My email for it. Only much in the man transformer. Onye muche no, yeah. All right, that so we're ready. Onye muche. Onye muche in the man. So somewhere, but they complain on our office already. We've complained this thing. I complained here for months now. When I want any response, because I need to work urgently. All right. Emma, Justice one name Dal Makakologi. I also share in your pain. Vandalism, both to name Makani Berai, and Otu Siwe Matapor Keta. I na as a company. Anyị na-ayọ ndị customers anyị ebe ọbụla ha nọ ka ha gbaa mbọ fụ na akọrọngwa na-enye ha ọkụ na-abịa ha mee ya vandalize maka eme ya vandalize ọ problem a ka ị ga-anọ n'ele maka ego eji arụ ihe a adịrọ nke a nke bụ eziokwu ego eji replace ụmụ transformer ị ga-afụ vandalize ya replace vandalize ya replace ofu ebe emegi up to 5 times so ihe a bụ challenge the company ihe a na-ekuku a na-eku everywhere na-emetụtakwa company anyị enwere asị Nigeria akpata etufu abụọ gara igwe ọkụ a na-enye unu ọkụ jikọta na onwe unu na-echekwa ya. I'm happy na isi na-ejidere the vandals na ha nọ na ụlọ mkpọrọ. I'm sure na ọ ga-abụ ikekwe ọ bụrụ ndị ogbe jidere ya ka ọkwa a good development. Mana ọkwa a bụkwa ka ọ metụta ndị ọzọ niile na-ege ntị. Akọrọngwa na-enye unu ọkụ chekwaa ya. Onye ọbụla vandalize enwere ike ifro since January till now. You can imagine 4 months. You can imagine. And enwere ike ije na ọkụ na dị street a enwere ike nwee so many other transformers vandalize. So ọrụ inweta ego ime nke a ichekwa ka inweta ọzọ ime nke ọzọ a na-eme etu a and ọ dịrọ mma mana ọ bụrụ nchekwa nke unu onwere onye ga-abịanwu bịa vandalize ya. So biko anụgo m ikwu mana ihe a bụ ihe nsijọsụ ka m tinyekwa na ya bụ okwu. Ndị mmadụ gbaa mbọ na-echekwa. Ụfọdụ bịa sị gị ọrọ property gị. So ọ bụ property m o mebigo mgbe m nwetara ego mmezie property m mana ọ bụ na anyị jikọta aka ọnụ kpọọ ya nke anyị onye ọbụla na-abịa Sorry. Hello. Hello, good evening. Good evening. Ka afa gị na ebe si akpa anyị? I'm Augustine. Ana m akpọ from Asata here. Augustine, no, go about lucky last caller. Ganir. Because brother Emeka mụ na-abịa ka mụ na-abịa. Yeah, a na-vandalize. O kwesịrị na ekwesịrị na-ele ihe ndị ahụ n'aka ebe ọ bụ na NEPA so owner of this EGDC or ihe ọ bụla ha na-akpa. O kwesịrị na-eji ele ihe ndị ahụ n'aka, kwesịrị na-amụ ihe ndị ahụ n'aka.
ndị ọfịs unu ka a na-agakwa elebu ihe ndị ahụ kwesị ọkwa ya bụ ajụ m na-ajụ. Nke ịbụọ bụ na agwara anyị sị na ihe eji wee tinye ego n'ọkụ bụ band A na a ga na-enwe ọkụ na 24 at least 20 hours. Mana most times anyị na-ada afọ na ọ dị-elukwe 20 hours, dị-ekwu 15 hours, mana anyị nọkwa na band A. Etichikwere almost everybody na band A. Ọkwa ihe a ka mụ na-ajụ ka mma gwara. Daalụ. Ajụjụ nke ikpeazụ ọjụ echere na ịsabụ gị a but maybe not there again. Ka anyị dọnye ya ọnụ. O kwuo maka ihe a na-vandalize ebe a na-eli ya. Ọ na-apịa, a na-ere ya n'afịa. Ọkwa na anyị nwa na-ego ọkwa na-apịa ka anyị na-ejekwa egote. Ụfọdụ ndị makwa mana ọ bụrụ sọ anyị nwa na-eyuzukwe akọrọngwa. Onwe ndị ga-anọ chọọ inwe their own substation. Ọ ha chọzi igo material ha ma mfu ebe ha ga-ego. Anyị nwa adịrị nke anyị bụ just i-maintain network and anyị nwa chọkwa igo akọrọngwa anyị na-eje n'afịa go. The only thing na anyị na-agba mbọ ọ bụrụ ụfọdụ ndị na-eje ego ihe ezuru ezu. Ifu ihe ezuru ezu ị ga-ama. Ifu kebụl eji ebọpụta n'ala butena ị ga-ama. O nwego mbọsa ejidere ụfọdụ ndị na-ere akọrọngwa kebụl a. Ndị zutere ezutego akpọzie ya ka ọ bịa bụrụ o ji ụgbọala ya bịa ka o buru tin gụgbara ha ncha ma moto ya ma everything. O nwere shop n'ebe a na-ere akọrọngwa kebụl. So dịka ọga Ifeanyị kpọọ from Ababa sị na obodo anyị dị mma bụ anyị niile ka ọ dịrị. Ifu ihe ezuru na oshi ị nidiri igwe ya. Mgbe ụfọdụ kwa ndị a na-eme asịna na-eme scrap ịfụ ha eje gbukọrọcha kebụl kpọchacha rọba insulator dị n'arụ ya kụjacha ya tinye na akpa sak ịfụzia kebụl gị ebe akụjachara ya jeje refuo ya bụ kebụl. So ihe a bụ all challenge. Dịka isikwu a na-ere ya n'ahịa anyị nwa na-ejekwa ego n'ahịa mana ihe na-ekwu anyị ada egonu nke ezuru ezu maka ifu nke ezuru ezu ị ga-ama mana onwe ndị na-ego nke ezuru ezu. So ajụ nke bụ ọjụ band A. Ịma na ekwu sị na band A ga na-enwe minimum of 20 hours. In a month ị ga-enwetago average of 20 hours. Tata ị nwere ike nwee 18 hours. Echi ị nwere ike nwee 21 hours. Matakwa amata na gị wee nweta 20 hours ahụ or 24 hours ahụ the dependent on how healthy or how stable the network dị. Ọ bụ na o nwee ihe dị aṅa mee na network 20 hours ga-ama mbịa ka wee na nwe moto ji kụtuo pool butere ọkụ na be gị and kwesịrị inwe 20 hours. Ị nweta 20 hours ka wee na ndị na-emebeta ọkụ nwere ihe ma aka n'iru na saịdị nke ha ama mmebeta ọkụ bunye anyị ka ya bunye gị ma nweta 20 hours ka e wee na ha emebetego bute ndị nke kwesịrị ibutere anyị nwee challenge ọkụ ama nrute anyị ịba nweta 20 hours. So mana ihe dị mkpa bụ na enwe atụmatụ NEC wepụtara eji rekọdụ hours one anyị nyere ndị nọcha na band A feeders a. Nke bụ na ọ bụ na ị nwetara 20 hours ka wee na ị nweta 18 hours taa echi ị nweta ihe dịka 22 hours. Nwanne echi ị nweta 24 hours. Nwanne ya enweta 19 hours. By time month a ga-akụrụ n'ọnụ ene average ọkụ inwetego ọ nọrọ within 20 hours iwe ji ha ihe kwubu na ị ga-enwe minimum of 20 hours. So ọ gafegodu ọma mbụ 19. Ọma mbụ 19 ọ bụrụ dịka na abịa average ya bụrụ dịka 19 n'ọnwa nke a bụrụ 19 n'ọnwa ọzọ ama m enugo na downgrade feeder a na-downgrade feeder. Ọ bụ na anyị live up to this threshold a downgrade feeder ahụ to band B gosi na anyị adịghị ihe kwesịrị ime. So anyị nwa ka ọ dịzi ịgbakwa mbọ fụ na mee ihe anyị kwesịrị ime ka feeder ahụ dịkwa able to push out. Mana ị na-enyekwe reason ihe mee na-enyere gị 24 hours ahụ or 20 hours ahụ ị ga-ekwukwe oke ọ bụ na nsogbu ndị transmission nwere mee na oruteghọ anyị na-ene otukwu ebe ahụ. Ọ bụ na anyị nwere na onwe moto ji ekutuo pool
mee na orute n'otu onye ebe ọ bụrụ na iji ọsọ nọgide ịma nye ndị mmadụ a sị nọọ ihe mere ede ji wee bee nwe. So ọ bụ na ide enweta isi na enweta ama m ha many hours isi na enweta na ọ dị ma o ruo tata ma o ruo echi ma o ruo nwanne echi dịrị etu a ruo n'ọnwa agwụ ọ mgbe ị ga-apụta 24 hours ọkụ gị ọma mpụ. So ọ ihe a bụcha ihe anyị chọrọ ka anyị na-aghọta because anyị ghọtacha ya etu a we'll be able to relate with ihe na-eme in our environment. Ọ bụ na ị nọ na band A ị kwesịrị ị na-enwe minimum of 20 hours ọkụyatago mana o nwere band A ga-abịa enwe 0. Ọ bụ na enwe major fault nwere ọkụ bịa na 0 mana mbọ a ga-agbazi bụ na before ọnwa a na-agwụ ka afọ na FIDA ahụ nwere average of 20 hours n'ọnwa ahụ. So ịbịakwa na webụsaịtị a ị ga na-afụcha FIDA na-afụ awa one a na-enye ha kwa ụbọchị ndị NEC na-enenyekwa anya ịfụ na anyị na-ihe ekwu ka anyị na-eme ọkụyọtago. So biko ka anyị ghọta etu a dịka nsukwu na service based tariff a ọ dịka 2020 ka ewepụtara ya bụ atụmatụ mana ihe mezie o ji dịka ọnya ka ewepụtara ya bụ na ewepụ subsidy for band A customers. Ndị customers nọ na band A FIDA na-akwụ cost reflective tariff 209.50 kobo ọkụyatago ka e wee na-afụ na the sector the economically viable ka e wee na-emekwa attract investors. Otu ihe nọkịta antịchi n'azọ ijide ego ime invest na power sector abịa na-agwa gị na a na-eji ụdọ ụgwọ I'm sure na ịma mbịa tinye ego gị ebe a. Most of ndị ji ego anyị na-eme ka anyị ma attract ka ha bịa na-eme invest na netwọk anyị ama mbịanwu maka ihe ịma aka niile dị ebe a igotecha ọkụ ịma realize ego ọkụ igote itinye mita abịa buru itinye transfọma abịa kpabiri zuru kebụl buru transfọma mgbe ụfọdụ sef and ndị mmadụ bichekwa around ibu transfọma abụrụkwa abịata pas na nebe ị ga-eji ha ya abụ bịa ifu ka ha ya abụ na-abịa buru transfọma eburu ya ịbịazi echi si na eburu transfọma amin. So people need ka akpọ ihe a our own donye ukwu anything na-eme transfọma ifu ndị na-eji ahụ aka na transfọma jụọ ajụjụ kedu onye bụ kedu ihe so biko. Alright, daalụ ejimel ọtụtụ ihe n'aka especially the fact that na ịchọ ịdị ka ndị ofesi mana anyị adịghị eme kafa ịghọta enwere omume ị ga na-emegoro ana m ekwu ya mgbe niile ebe a that it always starts with me and you. So ọ bụ na ife na-emebi like ifu mmadụ na transformer odochara gị anya ma jụọ ese there is nothing wrong in asking jụzie ma ya bụ na onye ahụ asatara gị kpọọ onye ọzọ si abịa afọkwa na anya bụ agwa ofu onye mfu nwee ike emechaa wụọ eke. So ọ na-adị very important ụmụ ihe ndị a gasị then ọ bụ na iwu band A na ide enwe ọkụ marụ dat na osiro n'aka ndị na-enye ọkụ o si n'aka ihe ọzọ nchọkwa ikwu bụ na ndị anọ na band A enwere team set up akpọ rapid response team ga na-afụ na ọkụ ha pụọ ịma mgbe ụfọdụ inwe ike nwee fault ka wee na presidential feeder band A transformer na-enye gị ọkụ na-enweta ọkụ from presidential feeder ha nwee fault ọ bụ na ikpesara onwere onye ga-ama. So ị need ikpesa ọrụ anyị anụma anyị need ka ndị customers na-agwa anyị okwu. So enwe ije na webụsaịtị anyị ebe anyị ịfụrụ feeder compliance ine anyị ebe anyị ga-afụ nọmba akara ndị rapid response team for your district iwere akara ahụ ịkpọ ndị a gwa ha na ọkụ unu pụkwa abịabịa na-enyere anya. Mgbe ụfọdụ ị ga-afụ ndị mmadụ anọ 1 week ọkụ ama ndị asị gị iji onye ọsị gị na ọmarọ ọbọdaghọda ịjụ ma afọzie ịma ihe mere na enwere ọkụ agwa dị etu adịrọ mma o so n'ihe na-ebuteche confusion na hatred among us ọ dịka anyị ma ifo ka mmadụ si na a na-enye ha half current a na-enye half current all fault na transformer and ị ga-ekpesa tupu na-amara na enwere fault ndị ọ dịrị abịazi abịa na-enye anya mezie ya bụ unfortunately ọ na-ekpesa kama na I feel that na onye ọ na-ekpesa take ya seriously or na ọ bụrụ the right person because amara m na onye ahụ na-alụkwa na EEDC nke melụ that n'ụdị ihe a mgbe ụfọdụ ndị a na-akpọcha ndị ọrụ anyị abụrụkwa ndị ọrụ anyị
ụfọdụ nwere ike ọ bụ ndị rụbugo mgbe ọ bụ NEPA, ọ bụrụ onye ndị rụ n'ọrụ ụlọ ọrụ anyị achụgo n'ọrụ. Ịma na ụfọdụ a lot of issues, a lot of ihe na-eme na netwọk a, ịbịa mgbe ụfọdụ sị a na-achụgo onye a n'ọrụ, ịchụkwara ihe ma eji chụọ ya n'ọrụ. Ọ maka ụmụ agwa dị otu a, because anyị anaghị achị. And that's why anyị ji na-asị anybody nwere such experience nwetara anyị evidence, or good enough phone conversation, ọ na isere onye a foto ebe ọ na-akpa agwa dị aṅa, iwoti ya onye abịazi ya gụọ na ọ bụrụ just recording ejezi ebe ahụ ije werezie the voice trace the so person. biko ka anyị mee ihe anụnwa ka ọ dịrị onye ọbụla mfe, ka anyị ma nọ ndị ghost workers ka ndị real workers. Alright, tupu anyị emeche, biko Emeka ji jisi ike kpọfụtala the whistleblower line or any customer line or anything. Call center, ka m bụ ụzọ nyegodi call center line na inwe mkpesa or inwe challenge n'ihe gbasatara service na ịkpọ 020 84 700 100 020 84 700 100. That's for call center. Ịkpọ ya, agent ga-anọ ebe ahụ ụtụtụ abalị, ha na-anọ ịza kọlụ gị, nara mkpesa gị, zigara ndị ọ dị. Also call ka ọ dịpụ na WhatsApp. Also phone calls. Nke a call. Nke whistleblower nke onye chọrọ ịgbara ya ama 0814 60 26678 0814 60 26678. Ichekwa inwekwa ike send ya email customerservice@enugudisco.com customerservice@enugudisco.com. Mgbe ụfọdụ onwe ndị na-ezikwa na Facebook na Twitter na Instagram na-ekpesakwa nke ha. So Facebook anyị bụ @enugudisco, Twitter anyị bụkwa X bụ @enugudisco. Then ijezie na Instagram @enugu_disco @enugu_disco. Ị na-efolo anyị biko, onwe ka ihe si dị, isendịara anyị ya bụ ozi ka anyị wee nenye anya. Call center ịkpọ akpọ. Daalụnụ. Cheta na onye mụ na ya nọ na studio, Mr. Emeka Eze, onye nke bụ currently the head communications Enugu Electricity Distribution Company EEDC. Right, so uno n'ezigbo aka, and I want to promise you that na ife ọbụla bụ mkpa ma mkpesa iwetara ebe a n'ụbọchị nketa, a ga-enebali anya afọ nke o si dị busy na-eteki notes. Ọ ga-adị egwu ma ndị a ga-abala mba this week, courtesy of unwa, ọ dị very very hard plenty. So na si unu daalụ kunsi wee nọrọ with us. Daalụ. So ama m na onwe ihe ikpeazụ ị chọrọ ịgwa ha. Ihe m chọrọ ịgwa ha bụ na ọ maka ha ka anyị ji nọrọ ebe a. O nwere nke kpọọ sị na ya dị eme ọfụma, o nwere mgbe anyị ji ga-apụta sị na anyị na-eme ọfụma, ma ọ na ihe niile dịcha ka o si kwesị, ọ dịrọ ka o si kwesị. Mana ihe anyị na-eme bụ ka anyị na unu na-arụkọ fụ na o ruru mgbe ahụ anyị na-achịkọrịtazi ọchị na ọ dịgo mma. Mana ọ bụ na anyị na-arụrụ aka, ọ na-afụ ebe ihe na-emebi, gbachi nkịtị sị na ọ gbasaghị gị, anyị ji onwe anyị na ọkwụyọtago. Onwe mkpesa, onwe ihe dị aṅa kpesara anyị adịghị perfect, and anyị na-ege ntị. Channels a niile anyị mepere maka na anyị chọrọ ị na-anụ from you feedback, and ọ dịkwa mkpa na use the right channel, marakwa onye gị na ya na-ekwu. Biko ihe gbasara ọkụ, anyị ma ka na onye ọbụla niile ọkụ, ụfọdụ ga-abịa sị na ha bụ nwa mgbenye na onwere ihe ha ga-emenwu, mana anyị nwa na onwe anyị nwere ihe anyị ga-emenwu, maka na anyị enwe ndị anyị na-anọchite, anyị na-egote afịa ree, nata ego, wochighara ndị bunyere anyị afịa, and the business na onwe ya dị regulated. Ndị na-afụ maka create or design tarif na-akọnsidacha ihe niile ma onye ọbụla before emeghara ebe tarif. And ọkwa nyanwa me eji wee nwee ndị nke ọ bụla abịazi wepụcha subsidy na all the bands ifụrụ na ebe a ka ọ nọ ka njọ. So onwe ndị nke ka na-akwụ
60 naira per kilowatt hour, and some are even paying lower than 60 naira. So biko ka anyị ghọta na ihe a bụ njem ka anyị nọ n'ime ya. As a journey of 1,000 miles begin with a step. Nke anyị ka anyị mezie ya ọfụma, hapụ nke na-emebe ndị ọzọ. Nke a bụ our own ka anyị mezigodi ya, hapụ ihe na-eme na Ghana na ihe na-eme na ya. Ije ebe ahụ ọ bụrụ ka anyị si akpa agwa ka ha si akpa agwa, ekwugo m ya mbụ. Ije onwe ebe ga-eje ma ịkwụrụ ụgwọ ọkụ, ọ ga-ije ihe dịka obodo oyibo, ma ị da-akwụ ụgwọ ọkụ, enwere credit file for everybody. Ma ị da-akwụ ụgwọ ọkụ, nwere dị ụlọ akụ ị ga-eje ka ije biri ego ga-ebinye nwụ ego, maka na ị nwere reputation. So mana ebe anyị ga-afụ mmadụ o jiri 700,000 n'ụgwọ na-etikwa aka n'obi na ya ma nkwụ ya. So he begin to wonder, ọ na ọmụrụ ọkụ a, ọ mụchakwụkwọ ọkụ mana ịkwụzi ụgwọ ya bụ ọkụ bụrụ nsogbu, sị gị na ya ma nkwụ. Okay, so ọ bụ na ịchọ ka anyị dịka ndị Ghana mebe kafa, ịchọ ka anyị dịka ndị Burkina Faso mebe kafa, ebe a ka m ga-asị na onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị, agbacha ọsọ agụọ maịlụ, agbacha egwu ọ na-anụ ukwu. Echi na ị ga-abụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM n'Odenigbo ka anyị kpaa nkata ka ụmụ nwanne. Ndewo.